Ekele m gị onye ọma na-ege ntị. Obi dị m ụtọ n'ị ebe ahụ maka mgbasa oziọma GCK nke ụbọchị taa. N'oge GCK, ọ bụrụ oge dị ebube, oge na-anwapụta iwebata dịka ihe ubi ọtụtụ mkpụrụ obi na alaeze nke Chineke. Oge GCK ka abụrụla oge nata ọgwụgwọ nsọ n'aka Chineke. Anyị na-ahụkwa oru nke Chineke, Pastọ Dr. W.F. Kumuyi, onye nkwusa nke GCK, dịka ọ na-aga site n'obodo ruo n'obodo, dịka ọ na-aga site na mba ruo na mba dị iche iche, na-agbasa oziọma, na-ewetara anyị oziọma nke udo na oziọma nke nzọpụta nke si n'aka Chineke bịa. Anyị na-ahụkwa mgbakọta pụrụ iche, mgbakọta nke dị ukwuu n'obodo Orlando nke dị na mba ofesi, ebe ndị ozi nke Chineke na-ezukọ kwa mgbe na mgbe, ndị na-ejikọta aka ịhụ na agbasara oziọma nke Chineke ruo mba niile dị iche iche. Anyị na-ahụ Chineke n'ọlụ dịka ọ na-egosi ike ya na mgbasa oziọma, na-eme ka e nwee nchegharị nke mkpụrụ obi na ụba, na-eme ka e nwee ọrụ ebube nke Chineke dịka ọ na-erutu ndụ mmadụ aka. Na nke taa ka anyị kpọbatakwa ọrụ nke Chineke, Pastọ Dr. W.F. Kumuyi, ka o wetara anyị oziọma nke nzọpụta na oziọma nke udo. Mmehie na nrịanrịa dịka mmadụ nọ n'ụlọ mkpọrọ, mgbe mmadụ ahụ nọ dịka onye ahụ na-adịghị, ọ pụghị nwere onwe ya, ọ pụghị ịgagharị dịka o kwesịrị, n'ihi na nrịanrịa ọrịa na-ekegide onye a, na-eketu ya n'ala. Onye a bụ onye nọ n'ọrịa, onye a bụ onye ekegidere na ebe ọ nọ. Ọ ga-anọ mee ihe ndị o kwesịrị ime. Ọtụtụ oge ya bụrụ nsogbu nke nọ n'isi, asị na nwoke a na onye a ekegidere ihe, n'ihi ihe ekegidere ya na ihe ndị eji jigide ya na ọrịa nke nọ n'isi, ọ pụghị nwere onwe ya ịgagharị n'ime obodo. Onye a nọ na ndọta n'agha, onye a nke anọ na jigide ya, gbachigide ya ụzọ, n'ihi na o nwere onwe ya n'aka ya, maka anya ya, maka ntị ya, akụkụ niile nke ndụ ya. Ọ dị ka onye nọ na ndọta n'agha, mana n'abalị a ihe ọbụla ahụ nrịanrịa nke na-ejigide gị, na-akwatu gị n'ebe ahụ, abalị a inwerewe onwe gị, enwere onwe nke doro anya, nwere onwe nke ị ga-ahụ ya na-arụ gị n'abalị a. Ị ga-asị, ihe ndị na-apụghị ime na mgbe gara aga, aga m eme ugbu a. Ị pụghị ikwu okwu na mgbe gara aga, ị dara ogbi, ị ga-ekwu okwu n'abalị a. Ị pụghị ịnụ ihe na mgbe gara aga, n'abalị a ị ga-anụ ihe n'ụzọ zuru oke. Ị pụghị ịgagharị na mgbe gara aga, ụkwụ gị ma ọ na ụkwụ gị gbajiri agbaji, ma ọ na o nwere ihe ndị mere gị ga-enwe nkwarụ, ma ọ bụ ihe dị ka arụ nkwarụ. N'abalị a ike ga-esi n'eluigwe bịa, na uwe anya na-enweghị ihe ogbochi. Onye nwaanyị ga-enye gị nwere onwe, pụọ na ndọta n'agha, pụọ n'ọrịa niile n'aha Jizọs. Lee n'akwụkwọ Abụọma 105 amaokwu 37. Akwụkwọ Abụọma 105 amaokwu 37. Ya sị na ọ kpọpụtara ha. Cheta na ana m ekwu okwu maka ụmụ Izrel a. Ha nọ n'ebe ahụ, nọ na ndọta n'agha, ha nọ n'okike agbụ, ha nọ dịka ndị nọ dịka ohu, ha nọ dịka ohu nke Fero, ha nọ n'ohu n'ime obodo a nke ha nọ. Ha nọ ka ndị a dọtara n'agha n'ebe edowere ha. Ha nọ ka ndị a dọtara n'agha n'ihe otiti nke dakwasịrị ha. Ugbu a Chineke sịrị na oge nnwere onwe ha abịawo. Ana m agwa gị n'abalị a, oge nnwere onwe gị abịawo.
oge nke m ka m nwere onwe m abịawo. O wee kpọpụta ha were ọlaọcha na ọlaedo. Ịda ogbenye nwere ike itiba gị na ndọta n'agha. Ọ dịghị ihe ị na-eri, ọ wee rịọ arịrịọ na-arịọ ndị nwe ndị a dịka ndị nwe ha si onye nwe ha anyị pụrụ inwe ihe n'ebe ahụ, mana n'abalị a ị nwerela onwe gị. Nrọpụta si n'eluigwe ga-abịa. Ịnọ na ndọta n'agha a, ihe ndị a mere gị ga-anọ na ndọta n'agha, na ndị ga-enyetụ gị nwatakịrị ihe, ha enye gị nwatakịrị n'ọtụtụ oge. Ihe bara ụba na-abịa na ndụ gị n'ihi na e nwere nnwere onwe. Pụọ na ndọta n'agha nke ịda ogbenye, pụọ na ndọta n'agha nke nrịanrịa, pụọ na ndọta n'agha nke ajọ mmụọ na-emekpụ gị ọnụ. Ajọ mmụọ ndị a niile n'abalị a ha ga-apụ. Ha enweghị ihe ọzọ ha ga-eme, n'ihi na Kraịst ekwupụtara gị na ị nwerela onwe gị n'abalị a n'aha Jizọs. Ọ sịrị na ọ kpọpụtara ha wee nye ha ọlaọcha na ọlaedo. Lee anya na nke a, ọ dịghị otu onye n'ime ha nke bụ onye dara ngwụrọ. Ọ dịghị otu onye n'ime ha bụ nke na-adịghị ike. N'etiti ndị agbụrụ ha niile, ị pụrụ ịhụ nke a. Lee ha niile, ndị dịka nde mmadụ atọ, ndị ntorobịa, ndị okenye, ndị na-alụbeghị nwunye na ndị na-alụbeghị di, na ụmụ nwoke ndị lụrụ di, ndị nwe ha na ndị nne na nna ha. Osimiri Uhie wee mepee, ha wee gafee. Fero na ndị agha ya niile nọ ha n'azụ. Ugbu a, dịka osimiri Uhie meghere nye ha, ha na-aga ịgafe. Ọ dịghị otu onye n'ime ha. Ihe dịka nde mmadụ atọ, ọ dịghị onye evu evu n'osisi, ma ọ bụ onye evu evu na-akwụ ya na-aga. Ọ dịghị onye kpuru ìsì na-achọ ka ọ hụ ụzọ ka ọ gafee osimiri Uhie a. Ọ dịghị onye ha ntị chiri. Gịnị ka ha na-ekwu? Olee ebe anyị na-aga? Olee ụzọ anyị na-aga? Ha niile, ike nke Chineke mere site na nnwere onwe ha bịakwasịrị ha niile. Ha nwere onwe ha. Ha niile nwere onwe ha. Nwere onwe ha pụọ n'ihe niile a ga-eji ebugharị gị. Ị ga-enwere onwe gị pụọ n'ihe ahụ iji agagharị. Ihe a niile mere gị ka ị ghara ị na-aga ije dịka ndị ọzọ si aga. N'abalị a na-agbaji ihe ahụ niile. Ihe a niile a na-ebibi ya pụọ na ndụ gị n'abalị a n'aha Jizọs. Ọ dịghị onye ọbụla nke nọ n'etiti ha nke na-adịghị ike. Ha nwere agbụrụ 12. Lee agbụrụ 12 a, ha niile ahụ dị ha. Lee ndị nke ọzọ ahụ dị ha. Ha niile, akụkụ ọbụla isi na-abịa n'abalị a, ahụ dị gị. Agwawo gị, ị nwerewo onwe gị n'ezie. Ọ dịghị ihe dịka ọrịa maọbụ ihe otiti nke nọ na-arụ gị ọzọ n'aha Jizọs. Ọ dịghị onye ọbụla nke na-adịghị ike n'etiti ha. Ọ dịghị mgbe akụrụ ha ike gwụrụ ya. Ọ dịghị mgbe akụrụ ha ike gwụrụ ya. Ihe niile nọ ha n'ime, akụkụ ha niile, akwara niile nọ ha n'ime, ọ dị ike na-arụ ọrụ. Abịara m ikwupụtara gị n'abalị a n'otu Chineke ahụ nke nọ n'oge ahụ, ọ dịkwa otu ahụ taa. Otu Kraịst ahụ, otu ahụ ọ dị echi gara aga, otu a ka ọ dịkwa taa. Ọ ga-adị ruo mgbe ebighị ebi. Ọ na-abịa n'ụzọ gị. Ọ na-aga iwere adịghị ike a niile na ihe mgbu a niile na ihe niile na-ebu agha megide gị, ihe otiti a niile ọ ga-ewezuga ya n'aha Jizọs. Ị na-ewere ndụ gị na-enyefe onye nwe anyị ekpere ahụ maka gị.
nna anyị na-ekele gị maka ịhụnanya gị nke zitere onye nzọpụta anyị site n'eluigwe, nwa atụrụ nke Chineke, ka ị bịara ka o wepụ mmehie anyị ndị a niile nke weliri aka ha elu, ha na-eguzo, ha na-atụgharị na-ezute gị ugbu a. Chineke, nye ha mgbaghara ugbu a, nye ha nnwere onwe n'aha Jizọs. Wepụ mmehie ha niile, gbanwee ndụ ha niile ugbu a. Ana m ekpe onye nwe anyị na mmehie ha ọ ga-abịakwa na ncheta ọzọ n'aha Jizọs. Nye ha nnwere onwe a, nnwere onwe nke pụtara ihe, nnwere onwe nke si n'eluigwe, ka udo nke Chineke na ọṅụ nke nzọpụta ka emee ka ọ dịrị na ndụ ha niile ugbu a. Ike ka ịla na-emehiekweghị ọzọ, ibi ndụ dị mma, ndụ dị mma, ndụ ha ga-ebiri Kraịst n'elu ụwa n'ebe a. Nye ha niile, nye ha amara na ike a n'aha Jizọs. Anyị na-ekele gị onye nwe anyị n'ihi na anyị ma na ịzawo, n'ihi na emezuwo ya. Anyị kpere n'aha Jizọs. Eluigwe nọ na njikere maka gị nna anyị n'aha Jizọs. Aha nke na-apụghị ịda ada, aha nke na-agwọ ọrịa, aha nke na-ebibi ọrụ niile nke ekwensu. Ana m abịa n'ihi mmadụ niile na ndị na-ahụ anyị site n'igwe eji ezipụ ozi n'ebe niile. Onye nwe anyị, ana m ekpe, mee ihe ịrịba ama gị nke ọgwụgwọ nsọ nke nnapụta nye mmadụ niile ugbu a n'aha Jizọs. Ọrịa niile nke ara ọwụwe a pụta n'aha Jizọs. Ajọ mmụọ niile nke na-arụ ọrụ n'ime mmụọ, ị ga-eguzo ike nke dị n'aha Kraịst. Ana m enye gị iwu, ajọ mmụọ ndị a niile na-emekpu ha ọnụ pụta n'aha Jizọs. Ihe ọla zara aza n'olu, n'azụ, ma ọ bụ ọrịa nke fibroid, ma ọ bụ ihe zara n'ụkwụ, ma ọ bụ ihe zara ha ebe ọbụla, pụta n'aha Jizọs. Ihe niile zara n'ime afọ, pụta ugbu a n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị, nye ndị nwere ọrịa nke a na-apụghị ịgwa agwa, ọrịa nke kansa, ma ọ bụ ọrịa ndị ọzọ ndị dị ka nke a. Ana m ekpe onye nwe anyị, metụ ha aka ugbu a, gwọọ ha n'aha Jizọs. Ihe otiti niile, ọrịa nke na-anọ n'ọtụtụ oge, ihe otiti ma ọ bụ ihe nkwarụ, ọrịa na-anọ n'ọdụ, onye nwe anyị metụ gị aka ugbu a, ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Onye nwe anyị, ana m ekpe ndị nọ n'okpuru ike ọchịchịrị, ana m agbaji ihe oku ahụ ugbu a. Ana m ebibi ike niile nke ịnyagba ndị a n'aha Jizọs. Ka e nwee nnwere onwe zuru oke, ka e nwee nnwere onwe zuru oke, ka e nwee nnapụta zuru oke nye ndụ niile ugbu a n'aha Jizọs. Anya ndị a niile kpuru ìsì, ka emepee gị ugbu a n'aha Jizọs. Ntị niile chiri echi, ka emepee gị n'aha Jizọs. Iru ogbu niile ka emepee gị. Ana m ekpe onye nwe anyị, nye ndị niile dara ngwụrọ, ndị ahụ ha kpọnwụrụ akpọnwụ, ma ndị ọkpụkpụ ha gbajiri, metụ ha aka ugbu a. Onye nwe anyị, ana m ekpe na ike dị ukwuu nke onye nwe anyị ga-emezi ihe niile ugbu a, mezi ihe niile na ndụ gị. Ndị niile ka e nwere ihe ọmụma aka n'ihu a nke ha niile kwupụtara nye gị, ana m ekpe onye nwe anyị, bịakwute ha ugbu a, napụta ha, gbajie ya oku niile, bibie
ọrụ niile nke ekwensu. Gosipụta ihe ịrịba ama gị ugbu a, ọgwụgwọ nsọ gị, nnapụta gị na ndụ mmadụ niile ugbu a, n'aka nri, n'etiti, n'aka ịkpa, n'azụ, ebe niile. Nata ihe ịrịba ama gị ugbu a, mee ka ọ pụta ihe na ndụ niile ugbu a. Anyị kpere n'aha Jizọs. Amen. Enyi m, eji m n'aka na ihe ọmụmụ nke GCK nke ụbọchị taa bara gị oke uru nke ọma, ana ị na ha aghọtazi na Chineke nwere mmasị n'ebe ị nọ inyere gị aka na ihe ọbụla nke ị na-eme ka o wegara gị nke ọma. Ya mere, gaa n'iru na-akpọtụrụ anyị na gckhq.org ka ị nwee ike na-enweta ozi a, ozi mgbasa oziọma nke ga-enyere gị aka. Gaa n'iru kpọtụrụ anyị. Anyị hụrụ gị n'anya nke ukwuu. Ọ ga-amasị m ịhụ gị na mgbasa oziọma bara ezi nke WF Kumuyi nke ga-adị n'ọnwa ọzọ. Chineke gọzie gị.